And this is saying congratulations to Ozomkpu Ezeudo Enugwu-Ukwu Umunri and his beautiful Iyom Ugomba. Moving on, Chief Mike Okafor, a trustee of People's Club of Nigeria and a patron of the club, has been initiated into the prestigious Ozomkpu Enugwu-Ukwu. The initiation ceremony took place at his home, Ire Village, Enugwu-Ukwu. Let us join Ngozi Obileri once again for details of the event. Ire Village, Enugu-Ukwu in Njikoka Council area bubbled as the trustee of People's Club of Nigeria, Chief Mike Okafor, raised his status once more by joining the Ozomkpu Prestigious Society of Enugu-Ukwu. The event kicked off when members of Ozomkpu Enugu-Ukwu stormed the home of their new entrants, radiantly dressed as they assumed class and glamour. Enugwu sigoro ndị a wee dịwa mma. Awesị na anyị niile ga-adụ. Anyị kene Chineke ma anyị wee dị ndụ wepụta tata ahụ. A sị na ndụ bụ isi isi okwu onye anaba nke ya nọ n'afọ. Wee na-ekene for the life o nyere anyị. Wee sị ya biko na mere anyị mma dịka o si emebụrụ anyị mekere anyị nke dị n'iru. Ka anyị fụ Christmas arọ nwa. After anyị ka afọ arọ ọwụ mgbaji a na-aga. Anyị sị ya na sị na anyị mere obere mere nnukwu. Ewe na-asị biko onye ọ na-abịara ebe a ife ọrụ ọ ga-eri ebe a ọ ga-eji ogologo ndụ nye arụ ike. Ọ gaa na ụgwọ o ji wee na ka ọ ga-eji ga-aga nke o ji bịa bịa. Na-atụ uke n'anya ọjọọ ka anyị nwee ebe anyị na ka ọ tara ofu ofu n'afa Kraịst onye anyị. Ọsọfịa one, Ọzọkpụ. After the kola nut ritual, the process of his initiation began with cliff and to title name taking, during which Chief Mike took the title of Ozomkpu Ononikwaku Enugu-Ukwu amidst cheers. He displayed some dance steps like a titled man. Ọzọkpụ nọ n'ime akụ. Ọzọkpụ. People from his maternal village were there in their numbers as they presented him with gifts. Oge nna ochie, oge nwadị ya, ndị oge nna ochie bịa. Ọnwa e mụsịrị ike ka ego. Anyị wesị na anyị abịa. Ibe bụ na ibe ka esi eme ibe. Ịzọ ogwu dị nta. Ugwu nne gị. Anyị wesị na anyị abịa ka anyị kpọta ha ọsọ ọsọ. Na sị na ebule ka eji ana dike aka. Ọ dike ka ebo. Anyị na-enye ya ebu na ndị nna ochie. Na ihe ihe eri ya n'ọgbọ. Ee, ọ ebe ndị nna ochie ji wee kpọta ha ọsọ ọsọ. Women of the village had their fill with different types of dishes capped with a 6 yards of wrapper each. Speaking after his initiation, Ozomkpu Ononikwaku said he feel honored to join the well-respected society. I feel great. The ceremony we did today alluded my own village for over half a century. But I thank God that all the gods that were offended, once they were appeased, they cleared the way for the new generation to join what our ancestors have enjoyed for decades. So I'm thrilled to be a member of that Ozomkpu prestigious society in Enugu. Ofo is a symbol of traditional authority, and Ogu goes with Ofo. For you to carry Ofo, you must have Ogu. And when you have these two items, according to our traditional rites and customs, you must stand for the truth. Truth is bitter, truth is not sweet. Sometimes some people take it with kindness, sometimes some people can go above and beyond to fight you for telling that truth. But, you don't shake when you're telling the truth, because at the end of the day, the truth will prevail. Senior citizenship, once you hit 60, 65, you cannot lie. You cannot lie. You will always stand for the truth. Or safe journey to their respect, back to their respective stations. This particular ceremony today is ordained to God, is ordained by God. So, long life and prosperity for all the guests, friends, and well wishers that showed up here today. His elder brother and two sisters also shared in his joy. Anyị eji echichi a na-edozi Enugwu Ukwu, na-ekwu eziokwu dị na ya, eh? Ndị ihe na-arịa arụ, ụmụ ogbenye, ndị abụrụ ihe ha riri, anyị aga na-enye ha aka. So ọzọ anyị na-echi ahụrụ ọzọ ikwiikwi. Eh, a na-aghala ebe a na-echi ọzọ jewe ebe a na-alụ akwụ. Eh, ịnọ dịka ọzọ anyị chi kịta, anyị enye ndị ire 2 million. Eh, ndị nze niile bịanụ, the five villages or six, anyị enye ha 50 50,000 nye n'aba ncha nni mba ji mba ọkụ. Ndị ekwu nọ na anyị enye ha 100,000 n'aba nni. That's it, is the essence. Bible say gị touch somebody, make somebody happy. Onye nwere akụkọ ọ dị ya. Ah, imeri amara etu Chineke si wee mere anyị. Obu m obi bụ nsọ polina polina, aṅụrị aṅụrị, ekpere na ekpere ya wee ogologo ndụ, arụ isi ike. Ụmụ niile ọ mụrụ, ọ ya azụchafa fa ya azụkwue na-enye nka n'afa Jizọs. We've already called friends and well-wishers, daughters of the land, to come and celebrate with us. And we have some tips that made them to smile, smile back home. So with that enough, if the advice I will give to those that been entitled into or initiated into this Ozompo ceremony or Ozompo title is to be very, very upright, okay? Be fair. Justice and fair play is the watchword. And to abstain from anything that will put a stain on their life and to maintain that integrity, long life and prosperity. Good health, sound mind, body and soul, okay? And to be in accordance of God's word and direction so that the Holy Spirit will take preeminence of his life. God will take control in all things. To him be all the glory, now and forever. To whom much is given, much is expected. Attaining this high is a call for more service. Ozomkpo Nonikwaku has no hiding place, but only to continue to care for the poor and less privileged ones around him. From Ire Village, Enugu, I am Ngozi Obileri for ABS Insider News.